ma ọ na-agwa ụlọ Onye ọba na ide mmiri awụkọta nke obe na akpụ. O nwere ibe nsị ka m kwuo asị nka nye all my fans advice. Ịma na okwu m na-agbazi gị zadị iti a na-egere ibe mere na iti a na-egere okwu m bụ na iti bụ ị na-ekwu onye ụmụ mana emechasịa ịfụ na ibe ahụ ị na-ekwu na ọ mara maka ya. So ibe nsị ka m bịa kwuo tata bụ na gụbụ ikolobịa ka nọ be nna gị ịka bi be nna gị and ị ka na-eri mama tankuma ife ọsọ ya bụrụ ya ka a gwa gị ezuzikatakwana jeje mabụrụ nwaanyị n'ụba before nụọ nwaanyị have something doing. Advice onwere onye ya enye oye mana mma enye oye ka ọ wee baara gị before nụọ nwaanyị have something doing and ọ makarị